Ndewo gonya mana ege m ntị ka ime n'ụbọchị nke taa. Abịakwakwa m ọzọ ka ịkpa nkata dịka otu anyị si abịa. Ihe nji maka ya wee bịa bụ nwatakịrị dị 16 years old ka mma ya chọọ iji mma wee soro. Kedu ife mee? N'otego nwatakịrị na-enye ya nsogbu, n'otego naanị ya ji agbarị na ya nwe na onwe ya kụrụ ọkụrụ ama nkarị ya. Mana gwa m ife nne ga-emeketa nwa ya adịghị atụ ya ụjọ, nwa ya na-edisrespect ya, nwa ya na-akpasu ya iwe, nke bụzi n'ọmụma bụ ihe ka mma bụ ife ga-abụ omekwa na ọsụkwa n'ala ya bụ nwatakịrị ọnụba ihe. Wee ruo n'ụbọchị nke taa, amarọ m ife ya bụ mma ejighị wee merukebe ya bụ nke nwaanyị arụ. Ịmago onye asụrụ ihe asụrụ afụrụ n'iru akwụkwọ ekwesịrị ịbanye na-asị na ọ nọ na hospital. Ịmago o nwere ka o si wee dị na man discharge gị ozugbo. Mana nwatakịrị a amarọ m ife ọ ga-go through in life. Amarọ m na woman of steel ka ọ bụ, amarọ m nke ọ bụ abụ, mana ife m chọrọ ikwu bụ na nne bụkwa na onye bụ na ọkpakọrọ isi ọnụ. Ọ ga-enye nwa ụmụaka ebe afa ga-ebinwu comfortably, arụ ajụ ọfụ oyi, obi eruo ofe anyị. Nwatakịrị ọbụla nyebe gị nsogbu o wee ruo nke gị nwe weta mma wee sụọ bụ ife mebiri ya bụ foundation ọzụzụ. O nwee ebe nya bụ ife si wee nwee kọma. Ka anyị na-ekpe ekpere na-ayọ ka Chukwu nye anyị ezigbo ụmụaka, ka anyị na-ekpekwa na-ekpere ka anyị nwa na onwe anyị nwee ikike ịzụ ya bụ ụmụaka, were ihe Chukwu nyere anyị wee zụọ ụmụaka ahụ. Kedu ka nwa gị ga-esi wee megide gị bụrụ mma igbukwe nwatakịrị ahụ nke ebe ọ dị gị ka ị na-aga? Ka plan ga-abụ igbu oyi igbu onwe gị? Maka na achọrọ m ịghọta ife melu mother ga-eji mee ụdị ha na this age chee na ọ ga-ana scot free. Kedu ife melu o ji wee chee na o nwere ife ga-eme? Maka na o nwere ife ndị nne na nna na-eche na ọmụmụrụ nwa na nchọ mgbuo ya nye na o nwere ife ga-eme. Nna nne m ife ga-emekwa, ife ga-eme, maka nke ahụ bụzi crime ime gị against the government. Kamgbe ezigbote crime ga-edugodi gị jee nga. Onye nwụrụ na anwụ bụ ife mere emego, mana gị nwere onwe gị ma your life ma your plan ma your ambition ga-adịgodi cut short. Ọ bụ na nwa gị na-enye gị nsogbu ka ife mere ima nji wee jee rịpọtụ onye bụ nwa, ọ bụrụ na polisi o nwere ndị ọ bụ ọrụfa ịkọshọn ụmụaka. Dịka nwaanyị a nji maka ya wee bịa kịta, e nwetara ya n'iru akwụkwọ achọba ya bụ nwaanyị. Ndị Lagos steeti depatmenti bụ na fa na-afụ maka ụmụaka wee bịa kpọkọrọ ụmụaka ịtọ ya bụ nwaanyị nwe, kpọfụ ya n'aka wee jebezie court. The woman wee lock na odero nga kama na ọ kwụrụ ụgwọ bail. Ụmụaka ya anapụgo ha n'aka ya na ụmụaka ahụ ama mbizi at least until o nweta treatment o need. Maka na ya bụ nwaanyị na-eme ka onye na-apụ arụ, onye isi ya kpọkọ ha ọnụ. Ifukwuo ihe ga-ama na nwaanyị na ife na-eme, nwaanyị na ife na-eme, ọ dị nnọọ ka ife ọ na-pass through. Afụfụ ọ na-ata dị ya n'arụ. So a lot of people na-asị na maka na ọ bụ a single mother, maka na nyanwa na onwe na-azụpụtara ụmụaka mana ụmụaka adịghị erubere ya isi, so arụ ntakasị karịa na ọnya bụ iwe na ọnụma ka o ji eme ya bụ ife ome, mana ọwa ọtụrụ ya. Anyị ka njiwe na-ekwusị onye ma na ọ dịrọ nkwadobe ịmụ nwa, onye na-adịrọ nkwadobe ịzụ nwa dịka amụna ọ dịrị izi, especially ọ bụ ebe ejighị ego adịrọ. Ọ bụrụ ofe ijide jee mee family planning, ọ dịrọ njọ. Family planning na-adịrọ njọ, ọ na-esi ike, ọ na-afịa arụ aghọta. Mana ihe ọ bụla imekwa n'alụ wee megide mmadụ ọ gba crime. Ihe ejikwa nke ọsịkwa ya bụ nọ nke mụrụ ya bụ nwatakịrị ma ụmụaka, a ga-anapụ gị nwa aha ndị onye kwesịrị ime maka na ignore in the right senses. Uche gị ezughị ezu ịzụ ụmụaka, ihe ebuchegodo onwe gị wee chọba onye ị ga-egbu. So ị na-ebelu nwaanyị a anya n'ụbọchị nkịta, ị ga-afụ na ya bụ nwaanyị bụ onye na-anọrọzi bia, ọ nọ na rehabilitation center. Ụmụaka ya nọzi na foster home, ndị oyibo na-akpọ foster home. Ya bụ ụlọ ndị na-enwero nne na nna. Ana-enu gọọmenti ana-enu dozife anya. Uche anyị ga-adị anyị ife ọbụla anyị na-eme, mana ọ dị oke mkpa. Ọ dị oke mkpa. Nwatakịrị na-enupụ isi na-eme gị ọ dịghị ka ọ gị gbuo ya, malụ ife imerụrụ ọ dịrị izu. Ị ga-emekwa nke gị, ị na-ekpekwa ekpere na-azụkwa nwa gị, maka na asị na ọ bụ na ị spare the rod ị ga-spoil the child. O mean na ọ bụ na ị hapụ ịpịa nwatakịrị ịtarị barịa mba nye ya ife o kwesịrị ịrụ ma ime
ma o mefee onye bụ na gịnị mee imebiwe ego ya bụ nwa. Ụmụaka nwere eji ọ ga-abụ urukwa na alụ, o nwere ozi ife ị na-agwafe otu afa ga-aghọta. So ọ dị oke mkpa na gị nwa na onwe gị bidolu n'oge, bido na gboo, mee ka sure na ịzụrụ nwatakịrị otu ọ ya esi wee bụ otonite ọma backfire, otonite ọmanye gị nsogbu, ọmanyekwana society nsogbu. Anyị ka a jụrụkwana kedu ife na-eme, asị na ọ bụrụ izu ọ bụrụ ịbụọ, kedụkwana ife mere ejebe rịpọtụ ọha tụ ndị sekuriti, rịpọtụ ọ dị nwa asị na a na-eche chọọchị na pastọ a reconcile gopafa ahụ, ndị ya dị reconcile ya kpee nya bụ ikpe, still ihe na-eme a na-eme. So ihe dịka ọha ka ndụ mmadụ nọ the line, asị na chọọchị na pastọ. Ọkwakwuo ya kịta asị na religion na-eme anyị, ọ dịka ọkwuo ya kịta asị na religion na-emebiela anyị ife, ọ dịka kedu ka ndụ mmadụ every time nwaanyị a na-egbu nwa ya, a na-efu nwatakịrị a ndị a na-asị na nwatakịrị a dịkwa ka onye adịghị enye nsogbu, maka na normally ụfọdụ ga-ekwetakwa na ọ bụ na ọfa na fa aka ga-egba ọsọ, ọ mma asụrụ nwatakịrị ọka ga-egba ọsọ, mana ọ nọkwa a na-etie m ọnọdụ nọdụrụ ka nwatakịrị na-erupụ isi, nọdụrụ ka nwatakịrị na-enye mmịa nsogbu. Maka na ị na-eche ihe dị n'iru akwụkwọ ahụ, ya bụ vidio, ị ga-aghọta na o nwere ife mmebi inu. Nwere ike ọ bụ na nwaanyị a bụ jọs n'ọbata ọdalụ nwatakịrị na-egbu, maka ife nwatakịrị ọ dị aba mba, ọ dị akparị mmụ ya, ọ dị anụsokwa na mmụ ya ọrụ, ọ dị akwadokwe ịnachapụ mmụ ya aka ya ka ọ gbawara ọsọ. Ọ nọ nnọọ dịka ma ọmị ọkwa gị bụ mma m, ọkwa gị bụ nne m, ebe a ube m nwekwa ebe ọzọ mgba m na-eje. Ọ na-adị oke mkpa ife ọbụla anyị chọrọ ime ka uche anyị dị ya, uche anyị kwesịrị ịdị, ọ dị ezigbote mkpa, especially o ruo n'ihu ụmụaka. Maka social media eme gị ọ dị izi, ọ bụrụzi ife niile ka ị ga-emenwu get away with it, ọ bụrụzi ife niile ka ị ga-emenwu chee na onwere onye na-afụ gị. Anyị ga-akpachala anya ebe ụmụaka anyị nọ. Maka ndị nne ọbụla bụ na ha nọ na-ege m ntị, biko bido na gboo, bido n'oge. Ọ dị Chukwu n'aka, mana mee nke iji bụrụ mmadụ, hapụzie ndị nke ọzọ n'aka Chukwu. Mana ife ị ga-eme n'aka gị dịkwa 60%, the rest bụkwa 40%. Hapụkwanụ ndị ọra ka ha zụtụrụ gị enwe, agbazi na ọgụ nwa gị mee ife akparị na onye ya bụ nwa gị mee ife bara ya mba n'iru ya bụ okenye, ka nya nwa na onwe mmadụ na ife ụmụ adịrọ mma. Ọ bụrụ nwatakịrị mee ife ịtụkwube nwatakịrị ana, tụkwube okenye ọha ka okenye anyị nọ n'iru ya na-agwa okenye okwu, mba, ọ bụrụ ka esi eme ya. Ị ga-abara nwatakịrị mba, ọ gaba gị na okenye nwezie one on one, ụbụrụ nwa gị ihe ọ na-eme correction, otu esi edere gị na ya na mma. Maka na ụmụaka ya apụtakwa na society, ọ ihe zụpụta bụ ihe ga-influence society anyị, obodo anyị nọ n'ime ya. Ụmụaka anyị nọ na ọha nwa bụ our leaders of tomorrow, na agwacha ndị soro oyibo. So m na-ayọ na-asị jisi n'ike, ọ dịrị izi for ndị nne bụ na fa na-atrai, ndị nne mama ee ọ dịrị izi, ndị nne na-enye unu aka, parents, nne na nna. Ada anyị ma na nne na nna dị mma na ndụ nwatakịrị. Ụmụ ihe nke nwoke ga-enyenwu nke nwaanyị amanyenwu nwa, ụmụ ọzụzụ nwoke ga-enyenwu nwa nke nwaanyị amanyenwu nwa. Onye ka eji wee ka ọrụ ekere eke ma mbụ nwoke bụrụ nwaanyị. Ọ dị adị izi ma mmenwu di ya, ime ya mee ya ịdị frustrated. Ọ bụ especially ọ bụ na ị ga-adịrọ, ọ ga-afịa gị arụ. So jisi ike, daalụ. Ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta. Si unu ka ọ dị n'ụbọchị ọzọ. Onwe ihe ị chọrọ ikwu, onwe ihe ị nwere ike itinye, jee na comment section tinye ya, m ga-anọ ebe ahụ. Ndewo, bye bye.